Do well to watch this video to the end and get the proper message. See you then. Hello beautiful Agatamite family, welcome again to another wonderful update. Thank you so dearly for always supporting. I really appreciate. If you are just coming across this wonderful family for the first time, or you are seeing my face for the first time, I still remain your one and only Agatha Progress, bringing you the news back to back. Remember, we react to all videos and your opinion is highly needed in the comment section. So carry your popcorn. Let's dive into what's happening today. Great Biafrans all over the world. Great Biafrans back home. This message is direct from the Great Ekumeniku. They asked me to send this message to you, and I am here to deliver it. But before I go on, I want to use this opportunity to remind our brothers and sisters in the coastal region, the Avengers, the militants. You have to begin to organize yourself to begin to do something individually. You do not have to wait for anybody to help you. If you love your land and you want to protect your land from this janjaweed, you must begin to do something. Our great Mazi Nnamdi Kanu is right now in the DSS dungeon languishing. Now, the message from the great Ekumeniku warriors. Ekumeniku warrior. Ekumeniku warrior. Warrior, the great Ekumeniku. We are the great Ekumeniku, the great warrior of our land. We are giving warning to our people. Let everybody respect itself. More especially market leaders, governors, senators are working with our enemies, selling us and collecting the money and putting it into their pocket. We are giving you warning, including those that said you should go about your businesses, that there is no problem. These are the people that is deceiving you people. Every Monday is a day that we are using to show the world that we are not happy with Nigerian government marginalization and that Mazi Nnamdi Kanu has not been released. If Mazi Nnamdi Kanu has not been released and someone will come out and tell you to go about your normal businesses, whatever you see, you should take it. We walk around the Afro land and we make our observation and investigation, and we find out that some people are going about their businesses the last sit at home, the last Monday, which is the 15th of November 2021. That is to say, you don't have respect for Mazi Nnamdi Kanu. That is to say, you don't have respect for this struggle. And that is why we are here to implement it so that you can be able to have sense. Also, they are sending their regards to these following groups in Biafra land. These regards to this group: Angry Viper, the Great Warrior, Motherland Warrior, BMG, Network, and our brother in Ambazonia, Ambazonian Defense Force. They went ahead to say, we all are one blood and one love, because an injury for one is an injury for all. They also went ahead to give a warning to common criminals in Biafra land. They said, some criminals in our land terrorizing and stealing from our people. We know you. Very soon you will be taking your own share of what you reap, one at a time. There is no way that the people, both home and abroad, will be making sure that our land is safe from Fulani terror herdsmen and Nigerian joint security forces, while you common criminals go about destroying everything that we are working for.
making it easier for the Nigerian Joint Security Outfit to come into our land with a justification of your criminality in order to come and pollute, kill our people in the name of fighting crime. They also went ahead to advise these criminals. They said, if you know that you have the mind to fight, come out, let's join hands together. The great Ekumeku is the one advising you all. We are also giving Umuaburu the same advice. This is a message from great Ekumeku. Now, as a reasonable people, what you have to do is to respect Mazi Nnamdi Kanu. One day, sit at home. It is better for you to respect Mazi Nnamdi Kanu with that one day sit at home. Only one day, every Monday, you sit at home. You sit at home for the respect. It is going to go on and go on and go on till they release our leader Mazi Nnamdi Kanu, followed by referendum. Then every one of us will enjoy. This message is coming from Great Ekumeku. Watch the video. Ekumeku, warriors, Ekumeku, warriors, warrior, the great Ekumeku. Yes, we are the great Ekumeku, the great warrior of our land. Warning, kindly Nyendibai. Warning, kindly Nyendibai. Uchonya Bonadia, especially the market leaders, governor, and the House of Reps, and the Nine, Arandira in Aroko, Nerai, where Anarego, Etianapa. Warning, kindly Nunu. Mandina Gunu, Unu Jebahunu, go about your normal business now, Unso Badro, can't cause nobody will disturb you. On the Arafu will be here. Monday, because I go see the world, no the other young money here. Unless, only phone and be what you will be good, one Nnamdi Kanu, you release here. What will release here? We have another silver, you see the way the William. Massa, you put on him, you for the weather. I'm going to buy the teacher. Nobody know the teacher about ya. We found Dubai last Monday. He may observe the coach to your question. Manahaga for you, Hana Fube. They make a marriage now, or you put a name. Don't I know the Ekumeku? The great Ekumeku. I want to go with that's all. Uchu there, I said, I beg on a baby. I look at the in our room, now Bambo from Nadana by and I would have check. The angry viper, I can go room. Look at the great warrior. Look at the motherland warrior, I can go room. I'm alone there. Look at the BNG. Look at the network. I'm a Panuna. Didn't you know a Bambo, no matter your group? Look at the woman now, I don't know Basonia. I know. One love and the one blood. Injury for one is injury for all. You have been a Begunu. Besides, I tell you all the governors. Then I have an Atego. We have a million deal about it. We feel when I am a real we do that now. Monday they stop and who was it this already? The man of Bambo can buy to them. We know they stop and stop and marry. This is already. I'm a fool. Who can I do? I can never rule one by one. I can't know those who are never maybe. Yeah, do I got it? There is something the maybe I buy. I wouldn't see if you don't need to easily get in the river. If I got that one deal, I try. You're going to put on your job and the mother. My other eye, the kind of busy, I cannot book off on. But I'm a person, most of you. And I can know. Also, Omaro did you name, I will use our now, no, I know. The great Ekumeku, we did have one. Monday, or Monday in Daburu, we did stop on the mother. I know. Makana busy, Bukana Buffon. Did I go with the great Ekumeku? I want to go with no retreat, no surrender. No retreat, no surrender. No retreat, no surrender. No retreat, no surrender. Ekumeku, warriors, Ekumeku, warriors, warrior, the great Ekumeku.
Ekumeku. Ekumeku. Warrior. We are the great Ekumeku, the warriors of our land. I know back now. We pass information to our people. All the market leaders and all the governors and the local government chairman, Uzi Anagara. Yeah, no, come Igbo so that can buy where I'm here. Ndị bundi buy bundi where aja na gara ni fine me. Mandi na agba gị jebe afia na Monday na sister to home dị. Bundi na rafu gị. Ọ gbara gboko buru. Ntuchiri ya. Na Monday, ị nọrọ na be gị. Enwere ihe ị nwere, ị nọrọ na be gị na-eri ya. Ụkwara ka mmadụ deceive oge. Si gị jebe afia na Monday, go about your normal business, gị pụta. Monday na-abịa agaghị adị ka nke gara aga because anyị garịrị ebe dị iche iche. Fụsịkwa na asọmahịa mepere. Asọmahịa ka mepere nwee ndị nọ ya. Ma ndị na-agbanya keke na-agagharị na main road, ma ndị na-anya moto na-akpagharị n'iro. Unu ga-ebirikwa fụ ihe na-afụbeghị. Anyị gakwa emegide ndị be anyị, ndị a na-emegidekwa bụ ndị na-emegide anyị. Anyị nye gị ọdasị gị nọ na be gị, ị nọ na be gị. We are the Ekumeku, the great warrior. Uche unu dị ya. Ihe anyị na-ekwu bụ onye ọbụla n'ọrụ onwe ya na every Monday site at home anyị ka dị ka isi wekwuo ya. Ejikwa m ofere a na-ekenekwa ndị niile na-agba mbọ ịfụ na ndị be anyị nwere ezigbo nchekwa. Ana m ekenekwa unu ọfụma. Ndị dịka BNG ekenekwa m unu. Na-ekenekwa the Angry Viper ekenekwa m unu. Na-ekenekwa ndị Ambassador ụmụnne anyị kenekwa unu, anyị na unu nọkwa together. Na-ekenekwe the great motherland warrior, anyị kenekwara unu, anyị makwa na unu nọ. Ndị nwe egwu anyị ma na unu nọ, the great warriors. Na-ekenekwe ndị netwọk anyị kenekwa anyị chanye na-ebu ofu ihe ka anyị bụ. Ndị ọbụla na-agba mbọ ịfụ na ala Igbo especially nwere ezigbo nchekwa, anyị kenere unu wee na-asị unu ike na-agaghị agwa anyị n'ọrụ a. Ọgba ọsọ ma mgbadogba ọsọ oresime ihe na-achụ arapụrụ ya. So anyị na-ekene unu na-asị ndị niile ihe anyị na-eme na-adị mma, unu kwudosi ike na anyị kwudosiri ike. Oge na-adịrị anya kịta na ọ gadaba amamụ na makwa na mmiri na-eru. Ndị be anyị makwa na mmiri na-eru ihe a. Onye si ka mmiri a na-eru maa ya, mmiri amaa ya. You cannot sit on the fence either you are with us or you are against us. Ị bịakwadada mere anyị na anyị na gị kwụ ma anyị na-aga kwụrọ ije azụ na-esapụtaghachi. Anyị nwekwara netwọk anyị ji amanịta ihe niile na-emenụ. Ma gụwa na-eje mepe ahịa sị ndị mmadụ bịa zụọ ahịa bụ market leader. Jee kpọọ ndị amị kpọọ batalion dewe na be gị na anyị ga-abịa. The great Ekumeku visit you. Anyị ga-abịa, ị ga-amara anyị ji eburu Ekumeku. Fọ ndị iro ndị ọjọọ bụ ndị saboteur niile ma ndị terọrist na-akwụchi n'ụzọ. Anyị naghị eme unu. Nkwa anyị na-ekwu unu ma ebe unu na-anọ ebe nke anyị na-agbabeghị ọkụ, anyị ga-abịakwa ebe agba ya ọkụ. Unu kwadokwara anyị na-akwado. The great Ekumeku unu ga-afụ anyị mara ya ji eburu Ekumeku. We are the great warriors of our land. Nwere ndị anyị na-agbara ọsọ ma ndị nke nọ n'ime ọhịa na ha na-achịgharị anụ ọhịa na-erepụ ndị be anyị. Ozugbo enough is enough. Ọkwa mmiri na-eru ya bụ mmiri na-eru onye sị ka ọmagbuo ya. Anyị sị gị na ọ na-be gị na ọ na-be gị were onwe gị ugwu. Ihe jiri ọsị ya n'Igbo bụ ka ndị be anyị were na-anya maka na anyị mana enwere ozi onye be anyị isi dị mma na-ebu igwe akwụ na main road ma na sọpọtụ ndị enemi wee na-egbu ndị be anyị. Ọ bụrụ na anyị jee egbu anyị n'ugbo anyị jee enwe ka si mee detaleshọn ese ndị gị na ị na-arụrụ gọọmenti ọrụ iburu egwu dame mmadụ arrest. Enwere ihe dị iche gị na terrorist. Ihe egwu ọbụla akụrụ gị ị na-agbọ ya. No retreat, no surrender. So now I think and I believe that Muhammadu Buhari and his cohort, they are going to receive this message as never before. A lot has been going on, and you don't expect the people to be quiet when their leader, Mazi Nnamdi Kanu, is in the DSS custody, suffering for just like that, for a crime he never committed, for something that he never think of. He's just there suffering morning and afternoon, lying down on the bare floor without mattress nor pillow. Oh my word, this is so heartbreaking. Honestly, he deserved the best. He deserved freedom. He deserved the right to live. So, my wonderful family, you've heard it from the horse's mouth. This is the instruction from the Ekumeku, and they have passed that degree, and we hope for the best as Biafra is restored and Mazi Nnamdi Kanu released
unconditionally. All right, my wonderful family, do well to share this video, like and subscribe if you haven't. I still remain your one and only Agatha Progress, bringing it to you live and direct. And if you haven't subscribed, please subscribe and join this family so that you get the news back to back. See you when I see you. For me to you, I say bye.